Ndị be anyị ka anyị nọ tata mana anyị nọkwa ọfụma. Ọkwa Adani Ọchawa n'ụwa na-ekwu ọikpọm Adani Ọmawa n'ụwa wele onu mụ mala m. Onwe ife onyonyo nchọ ka anyị kirisizie mgbe akụzi ife nchọ ikwuni maka na onwe ife mfu n'ime ife onyonyo nchọkwa akụnụ n'ụmụ mfu. Daalụ nụ. Ndị be anyị ekirigo ife onyonyo efu ife wasụ n'ime abụ afọ unu wọ ha kwa Chineke dekuzili m nke fọdụ ni na comment section. Unu mmanya na ndị a ọ bụ na anyị n'anya okpu ndị Igbo okpu maazị ka wekpu n'isi okpu ndị Igbo ka wekpu n'isi mana efe ọcha wee yizi abụ na efe ndị Igbo. Ị nwekwa ike correct m na comment section. Mana akwa wee yi n'enu akwa ọcha ka wasi kwa ya bụ akwa ọcha enu ka ndị Wori Ijowa Isoko Urobo we Bayasa no ka wasi akwa enu bịa ejela akwa n'ime ya bụ akwa sikwa onwe ndị be anyị na-eke n'ofumenụ ka mmanya mana ufu ife wee yi n'isi na asụsụ awa asụ akwa wee je n'ime akwa ọcha bụ akwa ndị Igbo okpu ebe okpu ndị Igbo okpu ndị Igbo okpu maazị asụsụ awa asụ bụ asụsụ Igbo. Unu mmanya na ụfọdụ ọnwa agaghị n'ime ahụ a eze ndị obodo Opopo Kingdom eze na ụfọdụ ndị na-achịwa na ụfọdụ ndị mmadụ n'ime obodo bụ ha si na wa bụ na ndị Igbo bụ na ndị Ijọ ka wa bụ wa si na wa bido zama afa ndị Igbo ya na asụsụ Igbo maka ifiri na ndị Igbo bahabeweshi na-ebịa na-azụ afịa n'ime obodo na anọfụ ka ndị be si zọma asụsụ wa bịa sụma asụsụ Igbo na anọ ka ụfọdụ ndị Igbo si bime n'ime obodo ma bịa zamazi afọ Igbo. Ndị be anyị ife nini nkọwali kịta uche ọ dị n'ime ife nini nkọwali kịta na ya ka eze ndị a na ụfọdụ ndị isi ndị be nọ na ịntanetị na-ekwu okwu ife ncha nkọwa kịta na kwu onwe uche dị n'ime okwu ini uche adịna ka ndụ enyi si ya tupu ngụmazi nke ị ga-ede na comment section. O nweghede na eno ka nnọwọ ka nnọ nọ mgbeluge maka na ndị Bini bịa bime n'ime ise mkpitime wabịa shinne bịa zụmafịa n'ime ise mkpitime maka na wabịa ga sụọ enyi bime anyị bụ ndị nwe obodo anyị bụ ndị bi ebi abịa hapụzi asụsụ anyị abịa zụọ asụsụ anyị ma okenyo ma nwata abịa zụọ asụsụ ancestral asụsụ o ji eso ndị ancestral na communicate ọbịa zọ ya bụ asụsụ ọbịa sụma asụsụ ndị Bini. Biko dum si ajụjụ a na comment section. Is it possible? Nke fụ omeme ọ dị eme onwe na ebe o si eme ya bụ ife ndị ụfọdụ obodo ndị a bịa na ịntanetị na-akọwa amena m kọbụ ndị a wee lokwu ilolo wa bịa da na akwa anyị bịa chee echiche tupu wee tie kamera bịa kwume gwama ndị mmadụ ya eme nji asị ka anyị dole anya ndị anyị ege ntị na ịntanetị maka ụfọdụ bụ ndị nlafu maka ka nnọ ọsọ ibuje m Amerịka ma nwe ike zụọ asụsụ obodo m onwe edebi ga-ebuje m ka nzụ a n'ụlọ be m nie anyị bi obodo ndị Abakpa n'ime ụlọ be anyị ka asụ asụsụ anyị nọdụ n'ilo so ndị ọzọ ekwu ka anyị asụ Igbo anyị ka asụ asụsụ anyị n'ụlọ maka na achọna m ka nzọbe si jene nje akwụkwọ ka m gwunu eziokwu mme secondary school na Asaba Girls Grammar School kịta wa akpọzi ya Anglican Girls Grammar School befu ka nọje akwụkwọ tupu njeme body house nso anti m nọ nkumu bi obodo dị iche iche n'ime ana Igbo nọ n'ime Delta steeti asụsụ anyị nwesi ka o si dịsị anyị asụ onye ọbụla asụ anyị awọ ha mana asụsụ dị iche iche o nwekwa ndị ndị awọ ha onwe ndị ọ bụ n'ime Delta steeti wasụ ntọgbọ ntị anyị ọfụma ka nji anụ ife wekwu ọ bụ n'ife ncha wekwu ka nna awọ ha ka m gwakwa anyị nke bụ eziokwu asụsụ Asaba na awọ ha maka na mụ na onwe m awọ ha onwe ofu ife mme nsi onwe m
na-achọ na mme ịsụma nke ndị Asaba gongogo bịa zụọ asụsụ ise ekpitime. Ndị ise ekpitime na ndị ise lukwu na-asụ ofu ifefu, mana ọ dị ka onwe nwantịntị ife dị iche dị anyị, mana ọfụfụ ndị ise ekpitime na ndị ise lukwu na-asụ ofu ife. Mana ndị Ọnịcha Ọlọna asụsụ wa Ọnịcha Ọlọna nọchimenyi, mana asụsụ Ọnịcha Ọlọna dị iche asụsụ Igbo efudo. Ndị Ọnịcha Ọlọna asụkwa ga-anụ nsụ ndị Ọnịcha Ọlọna ga-anụ, mana ka m nọ Asaba njụ ajụ na mma nsụ asụsụ Asaba, mma nsụ ka ndị Asaba si asụ. Ife haini bụ na achọna m ịzụ asụsụ ise ekpitime, ya hayi nji si na achọna m ịsụ ka Asaba si asụ gogongo. Ọ bụ na nke na onwe ife ma asụsụ wa na asụsụ wa jonjo mba, mana achọna m ịzụ asụsụ nke m ka mmadụ asịkwa na ya asị, maka na ndị anyị ge ntị kịta bụ ndị Igbo, ezigbo ndị Igbo, ndị ụmụnne enyi wee kepụ n'ime ana Igbo sizia na wa bụ na ndị Igbo, gwamazi ụmụwa na wa bụ na ndị Igbo ka wee wepụ elenye ọgbaghara. Edede wa chọrọ iri ihe n'ime obodo ndị asị, ha iwa ji kepụzi ụfọdụ keti ụfọdụ sizi ndị Oyini na ndị Igbo ka wa bụ, sizi ndị Nko na wa bụkwa na ndị Igbo. Gwamazi wa na unu tebụkwa ndị Ijọ, na unu bịa azọma afọ unu bịa azọma asụsụ unu, maka na ndị Igbo ejugo obodo unu shinne. Nke kachasị gbaka m isi bụ na ege dị ilu ka onye efu ngego ntị ama afụ asị na kịta na wee weghego unu akwụkwọ na ndị bewe ndị opopo Eyini etiego n'ụlọ akwụkwọ kịta na onye ọbụla ga-asụmazi asụsụ Ijọ, na onye ọbụla ga-akwụsịzi ịsụ asụsụ Igbo. Ife n'ime anyị na-eme mbụ ịchọ ime ememe na nka welonu m mala mụ kesisali m ozi n'ifu a, maka ndị opopo onwekwe ndị n'ime wee isi chachapụsịga kawa fụkwa ife onyonyo m nkesi ewe nwo mbi nchegharị mali na ndị Igbo kawa bụ ka eze wee na ndị ọzọ agbazikwa na wa bụ na ndị Igbo. Daalụ unu shine nọkwanụ ọfụma ka o mesienụ.